Ozike anyale kanu. Ya ni shole ke sutunu. Ishole tutu na kochari. Ya ni tutu na kochari. Papa. Come me stock. Eju come stock no ro. Eguju. E sha mo na yo na. E shi daga mo. E na wo wara nyi na wa na sha shi daga mo. Ere mo chi. E fanya. No, choma kia nyamanu mi aminyi. Tinanu? Ya papi ka do mu. Amalogi. Nyamanu mi aminyi aje kizumi ora agbasa. Nga je nyamanu mi aminyi le. Papi ka do mu. Ikade we mjo njuli le tai. Gine se ta ka ni. Je nyamanu mi gina aminyi. Papi ka do mu. Ishi koyo ama mtosa nwanwa ama m ko mo muru enyi. Elu ag tebe ga ma ko we jochi o. Ah! Ufu. There. Come up for so. Oh. It's cover no bojo. Ndu wa no bojo. Ndalu no bojo. Enya wuntu no bojo. No papa eskobe George yin no. Ekunu. Asu no bu baba nara mi ata. Ama yoshinu nike kuru shejida anyi. Ega na etaga, ona aga no ya aga ya mashi. Ye ga deja o ne ba eskoba. Yo ma ba choko. No kile ha be kokara. Anyu. E kokara ina kan won sha dugo yo. On dugo yo. Una mo nunu ga. Unu eke ga nyiye ajeri. Na ye zan ko unu jeri o. Egbuko no unu oku. No unu ke ira ayede. Aye medoro no no. Onwe ihe na-eme. Ozo gunu memere. Eshimore nbe raferon. Sim mogo wore go e goman ho. Ne chidera ani mebe de. How? No go goman ho no ha be no na mo no go e bi shi ago host. No ma gbali re mepete. How? Osi ebe m chokokwa. Ufodu. Okwagun. Aw, ale tukoba na afuma. Na obi yo mafa ye ba choko. Na masunu kaka. Nwa chidere o me na-eme birthday. No bụ nu gozu ire. Njọ pụrụ n'ifu, ya pụrụ n'azụ. Njọ pụrụ n'azụ, ya pụrụ n'ifu. Echemeni echiche ọjọọ, onye ọmụbụrụ ụzọ fụme ihe ọjọọ. Echemeni si n'ọga kọnụ gị, ma ọ na-eche n'ihe echiche ọnwụ, onye ọmụbụrụ ụzọ fụme ọnwụ. Ogologo dodo ni ya, amamihe dị ni ya na. Ihe ha ọchọkọ n'obi ihe ọma, ya bịagharị ni ya na. Aw, dị anyị, kọ anụkọ ma m kwadore kwe. Ofe agụ. How. Nga no na rota. Kon mkizwa yama, amba roju zozo. Mamnya kwa gome gome kwe. Mfu agụ. Kama pa. Sawa papa uro ya he. We machi na ushi tagani. Ofe agụ na mata kle ya Fred maga gani. Ya na tudu fa. Obayuru. Ameye epete ko meje. Aga nyi bo. Aga ndo bogo m gbata na m ni yaji. Ameye epete ko meje. Bese. Onye na-akwaje mala ikoma amala gowa. Akpaka mani hibe gogo. Ika waga jawa akpaka. Papa. How be the market my Christmas? Mana bana gana. What did you come outside? Mami temenu betude chidere o mo no. Betude atude kwa go bia. Chere mbe, anya sude mo bia. Atude bia na asmo eshibon ri na ogagbo ekete na ori ike. Ega ekete na mo ri ke mo we. Ni e wote na ego piwo ogo medo. Na no bu. Oho be m je ri. Kono ya be m je atoto. Obia wote ma yesu mo gomanu owo. Eje mi eri ori. Okwe wote na ego na megbo agogbo ho eshibon ri wote na mi. Na wote na me ama fe ama me ri. Okwu uche obu kijere kam na mnoda. Dabagai. Ai na ba ngomele. Ma gombo mi sote mo na azu me ma piwa de wono. Ma no go. Okay, gajere. Estelemo. Gajere. Asum ka sutelemo. Obe me jahai. Kali be ba di na be. Gata. Asum ka gata. Hey! 70 years old man. Because I don't get money.